Chinemeze Abaga ọ dị mma n'anya ọ bụ na ị na-ene anya ọ dị ka gasị na ụfọdụ ife gachazi ya na omenala Igbo mana nwee ife nchọ ka m jụọ kedu ife wa Akajiọfọ Akajiọfọ nwa m o rigwa nne ihe afụrụ ọtụ n'irufu ya n'azụ Akajiọfọ okwu otugo ọnụ a ya ama mmụọ iku wee buru ọfụ ya mụọla arụsị iku wee buru ọfụ ya ọ bụrụ ịpụta ikwue n'ebe Akajiọfọ anyị na ndị Enugu ukwu n'Imo Abagana anyị nwere union Akajiọfọ ihe apụta sị na ebe Akajiọfọ na-ya ama mmụọ iku mara mmụọ ị na-enye nri iji jide n'ọfọ wee ya ekwu nziokwu na onye ji ọfọ ya ekwu nziokwu iji ebe a na-eme ife nziokwu adịrị awa ọjị ata na akụ n'irikwụba onye a na-iji ọfọ maka na ọ bụ na ime misteki taa anya ọtọgwụ ụkwara gbuo maka na ide ekwu nziokwu ka esi bụrụ Akajiọfọ dị daalụ enwe eji ma ọwa arụ a na-etolue enwe arụ a na-etolue tupu enwe nwee ike banye o nwere etu esi aba o nwere onye ya eburu mmụọ na 30 years ma 20 years o regista n'aka ndị ji ọfọ o jidegwa ọfọ ọchọwa nsọ ihe gbasara ọfọ na-ajụwa nziokwu ikwue ihe ama mmụọ ibu bewere Akajiọfọ ngwa kedu ụfọdụ nsọ Akajiọfọ na-asọ Akajiọfọ anya atụrụ asị ife na dọrọ anya ọgwa na ya amarọ nwa m na ife nke anyị na-egwu na ya ma ọkwa ya wee gbara isi onwe ya ọ bụla ebe a na-eme ife na-abata ka erie bụrụ abụ sị na ekunye na ya pụọ na ya adịrị ya onye ahụ na-eji ọfọ na ogu ifugo ifu onye a na-emegide emegide a na-emewu ịpụta ikwuo nziokwu ife tu ịmara na ya onye ahụ na-eji ọfọ ikwu enyi ijewala onwe gị ọ bụrụ abịa weta 20,000 nye gị n'iji ọfọ ikwu ozi nziokwu onye akpata ọnwụ ike ji adịkakwu maka onye tụnyere ya na-enwuri ya n'isi n'iji ọfọ je na ana bribe anaghị enwuri onye ahụ daalụ hinne ọzọ dịka ibie wụ na na-eme anyị ife kpata njụjụ ajụ wụ na ụmụaka na-ekwu na fawa Akajiọfọ karịzị n'otu aka a ị na-enezi anya kịta mgbe anyị na-eto eto tupu ịfụ nwatakịrị ka oji ịma na ọnụ na ya wụ dibịa kwụ ya n'azụ mana kịta ụmụazị na-ewegharịzi oji ka a gasị na ọnwezi ife ọwụ ya dị narị surprise na-ekwu na new generation ka anyị nọ na ya ụmụaka 25 years ruo ọkpụrụ oji 25 erika na fa ji eje ayọ ego o nwere mmụọ o tiri onwe ha azụ obu wee ji iti wee buru oji pụta ha ji eje ayọ ego and ọtụtụ many of them ọ na-obu oji ya were na-eme ife ọjọọ mana odu ndị ezi na-abụ ife ifu onye bu ọfọ oge eru ya to 50 years iji oji oge eru 50 years ịma oji ọ dịrọ n'ofele o nwere mmụọ ibu o nwere arụsị iku ịkwa ebe efe yiri ọka oje yọta ego kama na ndị be anyị enebara ya anya na onwe mgbe a machiri na achọrọ ụmụaka niile a dịka 20 years ago amachi na onwe achọrọ set of ụmụaka 20 years ka o jiri oji mana kịta na ife emebigo ebe onye si nọzi ọpụta ọgwọta ọgwụ 20 naira ọkpụrụ oji pụta oyilo kedu ife nwekwa n'ike ime maka na nyawu ife n'anya m ọ na-emebikwa ife o nwerekwa ife a ga-eme ya na atị mmiri tiri isi wee gbara mgbe Abag na-anaghị eme ọzọ etu esi eme duru ndị mgbe mbụ nwaanyị ahụ abatara n'ilo arụ ebe a na-apịa osisi from 9 o'clock to 12 mgbe ụmụ nwaanyị ndị nkiri gaba ka ụmụ nwaanyị na-abata mana kịta na nwaanyị na-abata na-ese mmụọ foto n'ilo arụ ọ dị necessary nwaanyị ọnya amụ onye m mmụọ mana nwaanyị apịa mmụọ pịa osisi bụ nwaanyị ekwue na ọjọọ pịa ọ dị mma onwe ka ọ dị ilu na mmụnachi
na-eke ụtụtụ nwaanyị ada abịa ọsọ mmụọ na mmadụ ya anụ ya and onye nwe ogbodu ada abara ebe ahụ ogbodu bụ onye na-amara mmụọ ọsọ ndị ma mmụọ ya abịa fụ etu esi apịa osisi apịacha osisi mmụọ na okpupụ isi ya ozuchi ike ụdịgharịkwa mana be anyị na anyara atụ ọzọ nsọ niile a na-asọ na new generation ịpụtaza nwaanyị mmụọ kpupụ isi nwaanyị wee lesị pịa wọta ife dị na ya Igbo bụ Igbo a ga-akawa arụ ka echukwu anya ife kwesịrị ka emesi mee ka esi kwesị ime ya nke ị nakwetara na ya o merie ka ọ ghara ịwụzi ka esi eme ya mana dịkawa arụ mere ya ka esi wee kwesị ime ya ka ọ wee daba. Ana m ekwu ụmụaka niile a na-ekwu na fawo Akajiọfọ ihe ekwunwukwa eziokwu ka ya ahụ gị na Chidimma tata ahụ gị na Chiọma echi ọnya ka iji wee wụrụ Akajiọfọ. Ekenekwa m unu ndị be anyị dị ije daalụ.